Nwanyị ọma, ụtụtụ ọma. Ụtụtụ ọma, my sister. Ka mere taa? Anọ m ya. Ahịa akwana na-agakwa ọfụma. Thank God. Ọ nọ here move small small. Ama m na iso na ntuli aka emere na nso a, isokwa ya mee ya? Eso m mee ya, and ememere ọfụma. Anụ onye anyị na-atụ anya na ihe anyị mere, o mechara ya, ọ bụkarị onye anyị tụrụ anya ya. And ihe anyị na-ekpekwe n'ekpere na onye ahụ anyị tụrụ anya ya. Ihe anyị na-ekpe ekpere n'ebe ọ nọ bụ ka o nwee ike, ka Chineke gbaa ya ume, ka o chetakwa ndị nsoro votu eri ya ihe ahụ, ka o nwee ike rọpụtara ya ihe ọ ga-eji na-elekọta ndị mmadụ. O nweghị iche na ihe mebi ofu ihe maọbụ abụọ ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Anyị na-atụ anya ka ihe dị mma, maka since abịa emebiela, since anyị nọ na bondage. Ugbu a m na-ere ihe, m na-ere nri, ma ana m erezi ego, onwe ihe m na-ereta. Agụrụ chọrọ ego anyị chọrọ ka o si n'aka onye a, ka Chineke mee ya ka o si n'aka ya, ka Abia dị mma. Imeela maka oge gị. Onye m, thank you, God bless you. Nna anyị ukwu, ụtụtụ ọma. Ụtụtụ ọma nne m. Biko, ị nwere ike ịgwata ya aha gị? Nwa Mr. Augustine Ọkpara. Ọkwa iso na ntuli aka emere maka aka ga-achị Abia na nso a? Ọfụma eso. Nwere ike ịgwata anyị otu isi hụ ya bụ ntuli aka? Ekene m Chineke. M ga-asị na ntuli aka wụ ntuli aka kacha mma m hụbe n'obodo a n'Abia steeti. Ntuli aka nke emere ọ ya ntuli aka kacha mma m hụrụ n'Abia steeti. Ị nwere ike ịgwata anyị ihe i chere na ihe ndị mmadụ na-atụ anya n'aka onye nwetara mmeri na ntuli aka emere na nso a? Dịka Igbo na-ekwusị, ebe onye bi ka ọ na-awachi. Otu hụrụ na m na-agba keke, ọ keke ka m na-agba. So m tụrụ anya na ọ bụrụ na Chief Alex Oti bụ onye anyị họpụtara dịka gọvanọ ga-achị Abia steeti, ọ bụrụ na ọ ga-enyere anyị aka hazie ihe gbasatara keke, nyere anyị aka chụpụsị agbụrụ, ndị agbụrụ na-akpagbu anyị too much, ha na-akpagbu anyị too much. Ma ọbụladị ụmụaka na-ere groundnut, ndị na-ere pure water, a na-ana ha tiketi on daily basis. Some na-agbacha tiketi 500. Ndị keke otu a ka ọ dị. Anyị si ebe a chụọ anyị ga ebe a, achụ anyị ga ebe a, akwụsị ebe a chụọ anyị, eru ebe a chụọ anyị. Ọ bụrụ na ọ ga-enyere anyị aka kpochapụ ihe ọbụla bụ agbụrụ na steeti a, m ga-asị na o mechago ihe niile o nwere ike ime. Ọ gbalegoro anyị. Ọ bụrụ na ọ ga-emere anyị nke obi ga-adị anyị ụtọ nke ukwuu nke ukwuu. Ọzọkwa, ụmụ anyị gacha skuul ha enweghị ọrụ, so ya jisi ike dọlata investments n'Abia steeti, ka ọ ga-abụkwa na ụmụ anyị gacha skuul ha enweta ọrụ. Ihe ndị a dị anyị mkpa. Thank you. Nna anyị ukwu, imeela. Daalụ maka oge gị. Nna anyị ukwu, ụtụtụ ọma. Ụtụtụ ọma, sista m, ụtụtụ ọma. Daalụ. Biko, ị nwere ike ịgwata ya aha gị? Aha m bụ Emmanuel Eke Arọ. Esa aha gị bụ gịnị? Emmanuel Eke Arọ. Ndewo. Eji m aka n'iso na ntuli aka emere na nso a maka aka ga-achị Abia. Esoro m ya, atụrụ m atụ, atụziri m atụ. Enweghị ihe na-atụ anya na enweghị ichere na onye ndị mmadụ na-atụ anya n'aka ndị nwetara ọchịchị, pati nwetara ọchịchị na ntuli aka emere na nso a? Nke mbụ, obi dị m ụtọ na ntụziaka ahịa ha tụrụ n'oge ugbu a, and obikwa m ụtọ na Alex Oti dọkịta onye winere n'ọchịchị a bụkwana ihe ga-eme ka Abia gbanwee. So ihe m na-atụkwa anya n'aka ya bụ ka o lezie anya, lekwasị anya n'ọchịchị e nyere ya chịa, ka o meziere anyị obodo a. Ihe dị mkpa karịcha bụ ndị ọrụ bekee, ka a na-akwụ ha ụgwọ ọnwa. A na-akwụ ha ụgwọ ọnwa, emeziere anyị, chọọ ụzọ ndị mebiri emebi, meziere anyị, obi ga-adị anyị mma. Ndị rụchara n'ọrụ ha laa ezumike nka, enwe ike na-akwụkwana ha penshọn ha. A na-enye ihe ndị a niile, obi ga na-atụ ha ma ụtọ. Ha ga-achọkwa ka Alex Oti chịakwa ọzọ. Ndewo, imeela maka oge. Ndewo. Oge ọma, ụtụtụ ọma. Ụtụtụ ọma nne m. Ka ị mere taa? Anyị dị mma. Biko, ewela iwe, gwata anyị aha gị. Aha m bụ Uchenna Chukwuma. Ebe onye Abia steeti? Abụ m onye Abia. Iso na ntuli aka emere na nso a maka aka ga-achị Abia? Eso m mee ya.
ị nwere ike ịgwata anyị nwa nkenke otu isi wee hụta ya bụ ntuli aka? Well, ntuli aka emere gara nke ọma. Anyị na-ekelekwa nwa anyị bụ nke onye nke akpọrọ prọfesọ Mrs. Nnenna ya Oti n'ihi na o mere ka ihe niile gaa otu a tụrụ anya ya. So anyị na-ekele ya, na-ekelekwa onye nke coalition officer ka ọ bụghị nke nwoke kwa mekwere ka ihe a gaa otu o kwesịrị iji na votu ndị mmadụ kaụntụrụ. So I dị grateful. Imeela. Onwe ihe ichere onye ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Ihe ndị mmadụ na-atụ anya n'aka Dr. Alex Oti karịrị akarị, mana anyị na-agwa ya ọ gaghị eme magic overnight, ọkwa nwayọọ nwayọọ ya were one after the other because too much project in a weak governance or government, ya were one after the other. The expectation is very high, so ya were otu ka ọ bụla ọ ga-emeli ya eme ka ọ na-agakwa na-emeli ya agwa ndị mmadụ lee the reason ọ gaghị emeli nke so that ka hapụ ile anya at the end of the day emechie ya ọwụọ ndị mmadụ na maọbụ disappoint people maka ihe a na-ele anya n'aka ya karịrị akarị. Ndewo maka oge gị. God bless you. Thank you. Ụkọma ndewo. Ndewo. Ka ị mere taa? Anyị apụtala. Biko na-atụfu oge, nwere ike ịgwaza anyị aha gị? Aha m Anthony Obunwa. I so na ntuli aka e mere na Nsọ maka aka ga-achị Abia? Abịara m ya amanye m. Ka otu obi dị gị na ya bụ ntuli aka? Obi dị m sarị nke ukwuu na kamgbe eji mụọ ọmụma mara ihe gbasara ntuli aka nke ugbu a ya the best among all. Ka bụ na obi dị ndị mmadụ ụtọ? Obi dị onye ọbụla ka nzu. Mgbe a sị na obi dị mmadụ ka nzu, ị ga-aghọta na everywhere mara mma, onye ọbụla mere ihe otu o si chọọ ya, and anyị enwetakwa rizọt otu anyị si chọọ ya. Ọ ka fọkwuru nke a na-aga kọt ya ka a gachaa ihe anyị ma bụ na echiche obi anyị na ebumnobi anyị niile ga-abịacha na mmezu. Ihe ọbụla anyị tụrụ anya na-eme, ihe ọbụla na-etinye uche anyị na-agba mbọ ka ihe gaa n'iru, ka ihe dị mma na Abia steeti. Akpọrọ ya God's own steeti, but ọ dịghị mma ndị nọ n'isi ewere anyị were mere ji na ụgba. But ugbu a I believe na by the grace of God na this new government now is going to carry us along and put us to the greater side of life. Onwe ihe iche na onye ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Ezigbote ihe buru ibu a ga-atụ anya n'aka ha. Anyị na-atụ anya a lot of things, ihe gbanyere ma ịrụrụ anyị ụzọ, ma inye anyị employment, ma inye anyị ọkụ, ma itinye ụmụ okorobịa, ndị ntorobịa na ndị agbọghọbịa n'ọrụ, na n'ime ka mpụ na aghụghọ na mbịam na ụrụ na ihe ndị ọzọ belata. Because ọ bụrụ na nwere ihe anyị na-eme, ụmụ ihe ndị ahụ agaghị enwe ebe esi na-eme nkanta. So ekelekwara m Chineke na-asị ka anyị na-eme ihe ọbụla a na-eme ka Chineke gbaa ha ume, nyekwa ha ike ka ha rụọ ọrụ dịka otu anyị tụrụ anya n'aka ha na ha. Imeela. Ndewo kwa. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma my sister. Hello. Ka ị mere taa? Anyị pụtala. Jehova. Biko na-atụfughị oge, nwere ike ịgwaza ya aha gị? Aha m bụ Michael Martins. I'm here from Ikwano, Obodo very precise. Nke ahụ na ịbụ nwa afọ Abia? Awụ m nwa afọ Abia. Daalụ. O gwatụ m obere maka ntuli aka emere na Nsọ maka aka ga-achị Abia. First of all, ka m kelee ndị Abia, ụmụnne m ha, particularly Ikwano kwa. Anyị gbakọtara aka ọnụ wee tụnyere Alex Oti maka lọwụ onye Labour Party, knowing fully well yala Peter Obi will be make a very good combination. Ezigbo mmadụ abụọ na-agbakọta ọrịa, a na-asị agbakọta ọnụ onye ọma mere na ọ ga-agba ezigbo ọfụfụ. That is the reason why anyị ji lee anya sịla Alex Oti wụ onye anyị chọrọ. Ọkwa ya mere anyị ji mekọta aka were tinye ya de. Anyị voturu ya, mụnwa na ezinụlọ m ma nwunye m voturu Alex Oti. Onwego ego o nyere anyị, ebe na mụnwa particularly ewepụtara m ego mee bana eji sponsor make sure la Alex Oti ihe ọbụla gbasara ya ọbara asa gọvanọ. Ana ekele dịrị Chineke ụbọchị taa abịala aṅụrị because anyị nwere okwukwe na ọ ga-eme nke ọma. Talking about the previous party, ịgwa gị eziokwu, awụ m onye keke. Ile anya ebe ihe awụ keke m,
o nwere ihe m regret so much about this Abia state. Amụrụ m na Lagos, ma tolita na Lagos. Mgbe m bịara ebe a, the first thing m hetere gbasara Abia steeti wụ agbero. Agbero bịara mee ihe niile adị worse na Abia steeti. Agbero dị ebe niile, ọwụla onweghị agbero na places. But nke Abia steeti gara offline. Ebe anyị na-agba ticket in more than 800 naira on a daily basis. Onwe onye ga-asịla onwe onye keke ngasịla ọ dịrị ya mfe. So one of the things m nwere against the previous governor, the previous party nchiburu achịgbu, which I look further la otu onye nke a nlaga eche na as a Labour Party Alex Oti lọ ga-elebara anyị anya as ndị keke ihe ọbụla gbasara agbero ka o nyere anyị aka wepụ ya ewepụ. Ịbịala gate ebe anyị nọ on a daily basis, o nwere ọtụtụ ihe anyị na-ahụ. Ihe onye bụ pure water ala azọ ha la-akwafu pure water ha maka gịnị 100 naira. Ọ dịrị onye la mma ya buru pure water pụta ama bịa lere mba nọ ọzọ bag of pure water 200 naira ya kwụọ 100 naira gịnị ego ole ka ọ na-enwetakwa nlelu pure water. Those are one of the things anyị achọghị as ndị Abia. Alex Oti ya biko lebara anyị anya from this angle, nyere anyị aka. I believe o mee ya ọ ga-adị m obi ụtọ and ọ ga-adịrị many Abia obi ụtọ. Ị gakwala ime ahịa ga jụọ ọkwa ese, I believe it will also be one of the things ha ga-complain about. So and ịbịa ọwụla agbero adịghị organize, ị ga-ahụ ebe ofu agbero iri nla-akụ onye keke ofu and onwe onye la-ajụ why, onwe onye la-ajụ ele ihe o mere, because ime gịnị ha kụwa gị isi mebiere gị ihe. So we don't want agbero anymore in Abia State. Daalụ o imela maka oge gị. Ndewo, thank you, God bless. Nna anyị kwụ ụtụtụ ọma. Good morning. Kee ka ị mere? Ahụ dị anyị o. Biko gwata ya aha gị. Aha m bụ Eze Udumaga, but ihe eji mara m bụ ọdụ egwu. Ebe afọ Abia steeti. Amụ afọ Abia steeti, onye amịzi. Ndewo. Biko isonye ntuli aka emere na nsa maka aka ga-achị Abia. Ese. Isonye eme ntuli aka emere na nsa maka aka ga-achị Abia. If it's from elu, pestacha ya level ruo ala. Imeela. Biko ka otu obi dị gị na ntuli aka emere ka otu si ndị mmadụ si nghọta ya bụ ntuli aka, nwere ike ịgwata anyị n'egwu. Ndị mmadụ laikere Oti because Oti nke mbụla gbapụtara anyị voturu ya enyefu ya bụkwa nke abụọ anyị votu kwere enyefu ya. So nke bụ nke atọ anyị shiri ọndatla mosque la Oti ga-abarịrị ebe ahụ. So watch the other day, people are very happy. Ihe ọchị nọchiri ụlọala ihi ma nwatakịrị ma oke ma onye ara sef na achịcha ọchị every day. So obi dị anyị tụratala Oti na gị bata bịkọta anyị matala Oti mbatara na Abia steeti ọ ga-apara Abia steeti rụọ ọrụ anyị ihe anyị chọrọ, wepụ ndị agboro mechie anyị ka ebe a kpara capital at least abịakwa na Abia steeti a confirm that ihe a bụ Abia steeti and la ihe a bụ capital and ịda ịgacha other steeti ịhụcha enwere flyover nwechere good road ihe niile na-aga nke ọma ịbatakwa ndị a gị nwe ọṅụ. But why Abia steeti bụrụ atla onwe ihe na-agagala Abia steeti. So Abia ji si ka Oti mbata ebe ahụ na ihe ga-adị mma. Imeela maka oge gị. Ndewo. Okay, thank you very much. Bye bye. Thank you. Nna anyị ụtụtụ ọma. Ụtụtụ ọma nne m. Ebe ọla chi taa. Abọra ji ekele dị Chineke. Biko nna anyị weliwe gwata ya aha gị. Innocent Ebo. Ebe onye ebe biko. Okay, abụ m onye Olokoro. Ya bụ na ebe nwa afọ Abia steeti. Abụ m nwa afọ Abia steeti, abụ m onye Imo steeti, but ebi m Olokoro. Abụ m onye Imo steeti. Ọfọmọlụ. Iso na ntuli aka emere na nsa maka aka ga-achị Abia. Nke nnukwu anọ m ya, o juru eju, eso m ya. Ma nke mbụ ma nke abụọ. N'egbugo oge enwe ike ịgwata ya otu obi dị gị ma ọ bụ otu obi dị ndị mmadụ maka ya bụ ntuli aka. Obi jupụtara anyị na aṅụrị maka anyị nọ. Ama m na nke si na ọ na bondage ka anyị nọ kamgbe 24 years now. Anyị enwebeghị onye ọbụla nke hụrụ ụzọ. Ile anyị ụta ji nọ n'ime keke ugbu na paakị a now. Enweghị ọrụ dị. Anyị na-agba high purchase keke 1.8 ndị na-agba 2.2 na ugbu a
mana ha pụta ka anyị nwee le ma ga-enwetatụ nwatakịrị ihe n'okporo ụzọ ndị agbụrụ anaghị ekwe anyị ụta ka a ga-enọ na-ejigharị anyị ebe ọbụla anyị gbara breki enwute anyị ebe ọbụla anyị gbara breki ejide asị na the other time asị na ọ bụ timas anyị na timas alụgakwala ntịle ha nwe onye ohere n'okporo ụzọ mana nke ụgbọ anyị pụta n'ụtụtụ mgbe ọbụla ebe ọbụla ịpụta gbaa breki n'isi geeti agbụrụ anwụrụ gị gaa gbaa breki na Ụmụdike junction anwụrụ gị ebe ọbụla ị gbara breki amana m otu a ga-esi gbata ego high purchase ọ bụ tiketi anyị na-agba n'ụbọchị ịgba nke ụbakara ga-agba nke Ụmụdike ga-agba nke Olokoro ga-agba online gbakwa nke taụn gbakwa nke paakị ebe anyị nọ so ile anya tiketi anyị na-agba n'ụbọchị na-eru 800 and samanụ m ego ole anyị na-agba onye high purchase na-agbata den nke kacha njọ ụmụ nwaanyị ndị a ụmụ ruru maka ndị evuru pure water 200 naira ha gba tiketi of 750 naira ede ụta onye nwatakịrị a na ebe ugbu a ya pụọ ebe ugbu a ga na tiketi onye mbụ n'anya agaghị enyekwa tiketi akwụkwọ ego ka a gara ana ya so ihe isiokwu anyị bụ anyị achọghị ihe ọbụla gbasatara agbụrụ na ebe a again so anyị na-ekele gọvanọ nke nnukwu obi juru anyị jupụta anyị na aṅụrị na gọvanọ abịara ọ bụ nsọpụta ọ bịara ịsọpụta anyị obi jupụta anyị na aṅụrị na anyị enwetara onye nsọpụta biko ụta anyị tụkwasịkwara ya obi ka o chiota mere anyị ihe uche anyị ile anya ndị keke ka nwa aṅụrị ọ bụ ndị keke kara nwa aṅụrị na mbata ya anọ ndị keke pụtara na mas mee ihe niile mbọsị gọvanọ winiri mbọsị onye isi anyị winiri keke niile buchara ndị mmadụ free ebe niile anyị buchara ndị mmadụ free ebe ọbụla ha na-aga so ile anya obi jupụta anyị na aṅụrị alụta anyị tụkwasara ya obi na ọ na-aga ịsọpụta anyị n'ọkụ mmụọ ka anyị nọ n'ime ya biko ya chiota ahụ mepụtakwara anyị ya anyị na-enye ya anyị na-enye ya ngọzi ndụ ogologo na ahụ isi ike na amamihe nke ọ ga-eji duo Abia steeti a n'aha Jizọs Kraịst onye nwaanyị nna anyị imela maka oge gị ya nsogbu adịghị ndị ewonu na-eme na o biko unu si okwu